Igbo bụ Igbo mma mmanụ. Igbo ndị ọma unu dịkwa mma. Unu ga-adịrị m ndụ, unu ya adị ka echi maka na echi ya dị abụọ abụọ. Ọ kwụrụ m yara mmekwara nwunye di m. Chetakwanụ na nke ga-adịkwa ka achara maka na ọ wa na-egbu achara na-eto. Igbo m si unu kee nkwụcha, akpọghị m unu ndị ọjọọ. Keenụ nkwụcha maka na nkwụcha abụrụ ụjọ Igbo. Onye asị jide nke o ji nwa mma. Onye asị ke aji n'ume. A na-asọkwa na ya ka o jisie ike. Jisie ike, bilie ọtọ mee ihe kwesịrị ime. Igbo keenụ nkwụcha maka na ndị unu na ha na-eme ihe arụ adịrọ ha, isi adịrọ ha mma. Nekwa gọvanọ Obianọ echekwa m ọka awụtụ mmadụ na-enwetụ ife a ga-eji tụnyere ya, mana o nwero ife ọwụrọ mmadụ, isi adịrọ ya mma. You can imagine onye si na uwe na egbu any Igbo person si na Fulani herdsmen dị ready ịkwụ ya 500,000 ị na-anụkwa dị ntị ya wụ nwe 10 million mgbe mmadụ ole, mgbe otu ọkwa 1 million, mgbe 20 10 million ọhịa ọpụta nwe 5 million mgbe 10. Isi ọ dịkwa gị mma? Obianọ emepe ọnụ iji eri ji na ede, imepe ọnụ iji eri nri, ekwu okwu, mepe ya kwuo okwu, kwuo ọnụ, ọ ka anụ gị mma na emechiri ọnụ. 500,000 egbuo mmadụ onye ahụ. Igbo lekwa n'anya, unu chewekwa ka ndị a metụ unu mma. Ha enweghị ike ya, ha ga na-agharị unu mara n'iru kwọmpịtị n'azụ. Ọkwa emechiela Enugu airport. Who is talking about it? Nobody. Unu chewe ndị gọvanọ unu, chewe nọ ndị na-achị unu, ha ga-agharịpụ unu, ha agharịpụla unu kemgbe gboo. O tegokwa, ọ bụ ọkwa ihe taa. Onye ọbụla chọrọ ime fọmfọju akpa, onye ọbụla emechichi anya na-eme mbezo. Katọn ebupụ Ghana must go ebupụ. Ego mụ na gị ga-ejide mma nọrọ ọfụma. Ego Commonwealth anyị ha na-eri ya. Unu anọrọ na-agbachitere ha. Bilikwe n'ọtọ zọwa onwe unu, ugbu a ọ ka dịkwa. Bilie n'ọtọ chọwa onwe unu ugbu a. O site taa adịwa mma, ọ dịwara gboo. Unu chọwa nke m wụ nke m, nke anyị wụ nke anyị. Unu chọta Biafra anyị na-achọ ọmagbu onwe, that is the best. Asị na anaghị inye unu presidency 2023, asị onyinye ekwensu ka ọ bụ, weta isi bịa were isi. They will not even give you. Igbo nwere onwe or nothing. Ndị a ga-eji unu mee gịnị? Gwọọ ji mmanụ. Ha ga-ete unu ka ele akị. Ha ga-atakwa unu ka anụ nkịta tacha unu ṅụọ mmiri ya. Unu kee nkwụcha, unu emezila aghara.